Asima Bolaha, Daddy Abolaha. I don't know that they came on Sunday, was hiding. He has given me, he has brought 2 vehicles. I told him that your success will never end. The Bible says, he that giveth a prophet a cup of water, because he's a prophet, we receive prophetic reward. So far, that person is not a fake prophet. Also, he promised that every year he will bring a car for me. After the program on Sunday, he came up. He said, Daddy, you know, I am a quiet person. I don't want to be noticed. The committee was with me on Sunday. Even after the program, he donated 100 million. Woo! And he promised that every year he will bring me a car. He said to me, Daddy, let me tell you the truth too. I have never seen this kind of anointing. His friend that they came donated 30 million. If you see 100,000, it will be after this program, billions will be like thousands to you. Anele. Asima Bolaha, Daddy Abolaha. All these people, when they will take Goni in Afo, and Elena, most of these churches, Zion ministry, and so many ministry in Afo. Contrary to Mathias Ezeaku, ni mafia ejasho, ndenne wanyi neme hazucha afia, he wole go ha jenyo onyinye n'ụlọ ụka. Meanwhile, jene na church, inene church ya, he afugodu na more than 100 people na bia church ya, enweho 20,000 na the account. But yet, ha na-enye onyinye every Sunday. Ọhawa agwa ha bịa na nye onyinye, ọha select ndị ya enye onyinye. Mana ife ọghọta ha ọwụna, na ọ bụrụ ụmụ nwaanyị ahụ na ndị ahụ ọ na-ene anya na-eweta ego a na-eri na Zion ministry na ụfọdụ chọọchị si ya. No nda ụdị ndị ya efụrụ ndị dị capable of iweta 100 million or 30 million ofu nweta. Ụfọdụ na-ewetacha 200 million, ụfọdụ na-egota moto a na-ere 70 million, 100 million, bute pastor fa. Ịghọtago? So, any congregation in a build, kpewe yoba Chineke amala, ka o mee ka men not like this build or through your ministry. You will be glad at the end. Ha agwa gị ka o wee wụrụ. O dị ndị odogwu a. Ịghọtago? Believe na the ministry and call of Evangelist Ebuka na ụfọdụ ndị pastors a na-amata ego a na-eri n'ụlọ ụka. Ụmụ ego ọ na-eme na-ede anya, ọ na-agbaghị anya mmiri. Ụmụ heavy moto ayawo efu a n'anya, ọ na-agbaghị anya mmiri. Ịghọtago? All men do inspired by what they are doing. Men do inspired through what they are doing. Na bless ha, na ebute ego niile a. Ịghọtana? Awata ha n'anya. Kpee ka Chineke si through you wee raise men. Ọ bụ na Chineke si through you wee raise men, build all men, you will never lack. Ịghọtago? The same thing applicable to okpuru Ndi Igbo. For ndị na-eru okpuru Ndi Igbo anya ọkụ si na onwe ife ọ na-alụ, na ọwụ zuru ọla, na ebega ka ọwụ, na ọdọ n'ala. I am yet to see that beggar na-live a comfortable life more than people na-azụ afịa. A beggar na-agba heavy vehicle a na-eleche ego ne. A beggar na-ewule ego na-adashi ndị mmadụ ne. O gosiri na that beggar na ife ahụ ọ na-eme na inspire men of timbers and calibers. Go. So you can also associate these men with grace. Ọ bụrụ na grace locate you, people ya dey with sleepless night for your sake. Ogo na ndị mmadụ ya dị iche kedu ife ha emelu ugo obi dogo mma. Ọ ife a na-emepe okpuru Ndi Igbo no. Mmadụ na-ala ụchụ ụlọ teta ife ụbọchị bilo dị send 1 million. Mmadụ na-ala ụchụ ụlọ teta chetara etu a. Ofife abịa metụ ya ka n'obi wole ego gbawili. Ịghọtago? So, how the same thing na-emebe Ebuka Obi no. Ada emete ya na gara ahịa emete ya na by force. Ịghọtana? Inspire people, build up people through your ministry. Then you will never lack. People like Ebuka Obi can never go hungry in this life again. They can never go hungry again in this life. Agwu go again in this life. Ọ ka njikwa ụnụ again ajụgo m ajụjụ a mbọsị ndị Zion ministry ebe ka unu si afụ ego biko nụ tinunu n'ife a na-alụ ka unu si akpọ ego ka unu si akpọ millions ka unu si akpọ billions. Ka unu si akpọ millions and billions a
ọ na-adụzikwa egwu 100 million 30 million as if no 1000 or 30,000 biko chetakwanụ na paradise unu ịghọta na Mathias wụrụ nke a wee mụrụ ife build all men e buildrụ wụha ya ada eti ego na your ministry then ndị mmadụ na-eneghe anya ọdụka gwọrọ ọgwụ ọdụka nwere ife iji wee na-ejide ndị mmadụ ọ bụrụ ndị a na-abịa ka ya wụ ha nwee ego ha enye onyinye ha nwee tit ha enye tit which is not by force. A lot of people na-eju ka fa ada enye onyinye mana men do like this ịghọtago men do like this ịghọtago men do like this wụ ha na-eweta ego na-eti n'ụlọ ụka ife niile ọ na-aga aga Mathias nwere ike ọ ya ghọtabena ife a na-alụ n'ụdị ya until mgbe ọ ya build o needed years and o need ka somebody mentor ya o need a mentorship program on how to manage people and how to build people and o need this mentorship program from people duka ebuka obi ha on the emenwuri ye other not join another the group of the new that GOs, so he should start learning from his colleagues on how to manage people, build people, and inspire people.